ọka dị ọjị kwakụrụ ọtabatacha dị agwụ anakwa ya mmanya kwekọtago ọgwụ ịkọ ọṅụ bụgwukwe hinne ọta ikwe kpụrụrụ m ohuo ọtaikwa kwakụrụ ọla n'ose ọjị ogburu ọwị ọtụsị ya ọjụọ ahụ mgbe ahụ isi ejughị ya maka ọmụgụ ya ntu ahụ wee onye nke ọ na-agbara nwere ike ọ bụrụ onye nke bịara n'ehihie ka ọ na-agbaziri nke a okpuru ose ọjị ọwụnye kwakụ ka ọ bụọ ya fịa ọla azụ mmanya ha na-akwagharị olega ọsọ gị iji ndị nna isi ya mba na iji ndị nna ma na ọ bụghị ka nna afọ ike egwu biko eji m ohere a wee na-ekele ọha na eze na-ekele Chukwu okike abịa ma ya bụ onye mbụ onye ga-abịa were ọjị anyị na-akwado ka anyị mee omenala ọjị na isi ụtụtụ a dịka anyị si eme ya ebe nnọkịta anụnwa bụ na obi nka nnọ n'ihi ala na ụmụ awaala mburu ụzọ awaala dị ọha mburu ụzọ anyị maka na-akpọ ndị ụmụ awaala onye sị na ya mara anyị ya ama na anyị o ruo mgbe ọ ya ama anyị ọ bịa mara anyị chi anyị na-agbara anyị ọgụ ebe nọrọ obi a tata bụ obi ngwuru ihe nketara n'aka eze a nụrụ nwa ṅụrụ mmadụ n'oyi a histri mara ka isi bido mara ka isi eje ka ọkwa histri gị ka ụmụ gị na ya ịchọkwa ide ya edeti ya na gọgụl agọgụl ọ ga-afụ maka na uwe mepega anya ọ bụ ihe nketara n'aka eze anọrọ my father nna mụrụ ya na ịbụ aṅụrụ mmadụ ya kpatara nsị na aha m bụ Azụbụeze nwa eze anọrọ aṅụrụ mmadụ kwefuru ka m siri kpọọ ya ya kpọọ afa gị ogologo otu a na ya ịkpa afa gị kpọọ nke nna gị kpọọ nke nna nna gị kpọọ kpọrọ ya kpọọ nwunye ma mkpọ nwunye bikos iji go Peter na Paul mebisie ya ka onye ọbụla na ya okenye na-abụkụzi okenye ji ikpe ekpere kama onye ekpe eke orie afọ nkwọ o wepụ okpe Tuesday Wednesday Thursday n'ọnụ Igbo ya Igbo adịrọzi na ntị ọ bụrụ na ndị Igbo niile ga-agbakọ aka ọnụ anya na-abụ ụtụtụ ọbụla onye ọbụla ebupụta nzu ịkara nzu gị abụrụ ajọ ihe aka tere nzu ada etu unyi n'ala be anyị ịka nzu gị ịga ọjị ọnụ ọjị ahụ ị na-agọ ka ị ga-anọ na-ekwunye dị iche iche ejikwa ọjị agụgbu mmadụ eji ọjị a were agụgbu mmadụ ọ bụ a very big weapon otu ilele anya nnukwu weapon onye na-akpanye gị na ofu ọjị a ka onye ọbụla na-akpanye gị ka ị ga-esi na ya wee chụ onye ọbụla na-akpanye gị na ị na-agọrị ọjị maka na ya bụ baịbụl ị na-agụ ị na-agọrị ọjị ya ka m na-agụ ọ bụ na o nwere ihe ị na-ayọ ka Chukwu meere gị ya ka ị ga-eji n'aka ọ bụ na ihe dị iche iche yọrọ ọ bụrụ na ị chọrọ ije atak ziri ezi na ị chọrọ ka ije gba mmadụ atak ziri ezi ofu ya ka ezi gị na azụ aka nwata bụ gịnị ọfụ ya ị na-agọ ya nwere ihe ọzọ otu a ka ọ dị nke a bụ baịbụl ndị Igbo maka na iruo na baịbụl ihe niile a ngụrụ dịkọcha n'ime ya ihe niile a nkọrọ dịkọ baịbụl dịkọcha otu a edekọchara ihe niile a iruo na baịbụl ị ga-afụ ebe edere gị ebe esi eje ọgụ ụfọdụ ji abụọ mee ozugbo ha agbaje na Psalm 51 this and that gara egwuregwu ị na-etipịara ya na-agụ ụfọdụ na-agụ ya ka na ọ bụ ọ na-atọ ha ụtọ mana ṅaa ntị o nwere nke e nyere anyị ihe ahụ ka ahụ ị na-ekwu okwu ya bụ ọdịbendị nke ndị bịara abịa kpatara iji amụ ya amụ mmadụ anaghị amụ Igbo amụ ana-amụ Igbo amụ mana ka ụnụ ha bụ ndị dịghịrị ụmụ ụnụ anaghị asụ Igbo o nwere ihe ime nwa ahụ n'ụwa abari uru karịa na imere ya ka ọ bụrụ onye Igbo na-asụ Igbo asụ nwafọ Igbo mana mgbe ọ bụ na imeela nwa ahụ ihe ọjọọ niile pụrụ ime ya n'elu ụwa ị nwere ike ọsị gị dozi mmata ebe ọ bụ na obi onye ọbụbiri ebe ahụ oto di ya mana na etufu gị agbụrụ agụba ndị nara akụ nna ha n'iyi anyị agụ eghe onye ọbụla nwe ya ada asụ Igbo ọga ebe ọbụla ị nọ ọbụla nwe gị ada asụ Igbo ọ da eme ihe Igbo ọ da anụ Igbo ọ da asụ nwere Igbo ọ na-eme iso na ndị tụfuru akụ nna ha ya ndị nara akụ nna ha n'iyi iso ọga iso madam iso unu niile maka agụba ndị nara akụ nna ha n'iyi ihe ga na-agụ bụ ore ụlọ ya na fege ore ụlọ ya na awada ore moto papa ya ore chọpụ papa ya orisi ego papa ha debere ha gaga n'ọnwa na akụ nna ya n'iyi iso
maka nke papa gị debere gị bụ isi Igbo language n'ime omenala Igbo na ide ya ede na ikwu ya ekwu na ị na-eme ka Igbo si eme ya bụ ihe edebere gị ya ka eji wee mụọ gị orebu na onye Igbo ma ọrụ mana maka ị na-abịa mụọ gị ịbịa fụtazi onwe gị na onwere ozi na onwere ihe iji ihe ahụ eme. Anywhere you are, you can live, yes of course, but you are not from there. After all, ebe ọ na mmadụ nọ nwere ebe mmadụ nwere no mana papa gị bụ onye tụfuru site n'iduhie gị na-akụziri gị Igbo ya ka papa gị ji wee bụrụ a prodigal son. Ọ bụ na ị tụfuru na nwa gị ada asụ Igbo iso na the group of people lara akụ nna ha na gị n'iyi maka na onye bụ Igbo ka nna asụ ihe a ya ka anyị wee kọwara gị obi a nnọta ata bụ obi eze nọma onye kwere chi ekwelu ya bụ mụnwa ezoro m ekwere chi ekwere ya bụ ihe nchi n'ọzọ n'obodo a n'ụlọ obi m ka nọ ihe a kịta ya ebe a nọ kịta bụ obi m n'ihi ala ihe nna akwado bụ ka mmemme ọjị wee na-asị ndị niile anọ ebe a bụ so ụmụnne m ihe niile anọ ebe a kịta anụnwa bụ one family o nwere okwu ya ma nkwu ebe a ihe ọhụrụ anyị nọkwa ihe a na-anọ ụtụtụ abụ agbaratara nka ime mitin maka ọgbakọ na nzukọ ezinụlọ ihe niile anọ ebe a bụ the entire ụmụ awaala family ụmụ awaala a na-agwa na anyị ebe a anyị bụ the same we are the kinsmen ndị nwe obodo ndị nwe ebe a ya ndị ga-abụ maka na nna anyị abịago ọ bụrụ prodigal son ọha ndị anyị ova omenala Igbo be anyị na ịsụ ya asụ na ime ya eme na nnọkọrịta ọ ya bụ oke nnọkọrịta dị otu ile anya kịta agwara m onye ọbụla gbara ụzọ bịa ka anyị nwee na oke nzukọ ifu na onye ọbụla asabi iro ụtụ ebe a ka ụfọdụ ya akwa aka ụtụ taa anyị were gbakọ nnọkọ ebe a maka ọdịmma be anyị bụ ihe anyị chọrọ ikwu na ajụ nchọrọ iju gị wee bụrụ kedu mgbe ị gbakọdebere wuti ụmụnna gị like this kee mgbe ọ dị gị ka ị gbakọdere last wuti ụmụnne gị like this ya family gị icheki ya ọ bụrụ na ị da agbakọ ya cheki ọ bụrụ na ụmụnna gị adịrọ mma ka ha arụ mee ka ọ dị mma maka na ọ bụrụ na ị mere ụmụnna gị ọ dị mma nwanne ụmụ gị pụtakwa ọma ndịkwa mma ndị ọzọ pụtakwa ọma ndịkwa mma ọ ya bụ bad uncle you are the next bad uncle if you don't know maka na o nwere ihe imenwu na nke a to stop the nonsense na-eme around you don't do anything mana ị kara arụ ifu na ịkaba arụ kabasị arụ ike ị na-eme peace all over mana ihe chọrọ ime bụ ka anyị mee na ọjị ndebe anyị nọ ndị ebe a na-abụ ụmụ awaala anyị nwa bụ ụmụ awaala mbụ ụzọ awaala kweni anyị nwe ebe a ihe aba anyị nwa ka a na-akpọ ndị nwe isi n'obodo a o mere ofe njem ịgwa gị mgbe ụfọdụ mmadụ bịa nara gị ihe mana ihe a bụ ihe mere ihe rite onye a na-azọ gị chọọ ka o gbuo gị hapụrụ ya na o mechaa ihe ga-eche ihe a n'ihu ga-eche maka na mgbe anyị ha abịa ga-echi ya n'iru bịa ha na-eche ya bụ oke wuru speed baa n'ọnụ ọfụ agwọ mekwa gịnị ọ mapụtakwa anyị were ọgba n'oge ugbu a wee na-asị anyị chọrọ ka anyị mee mmemme dị na nzu dịka anyị si ya na be anyị nnọọ anyị fụrụ anyị nọrọ something na a minute anyị wee chọọ ka anyị mee mmemme dị na nzu ihe nzu na-eme na be anyị bụ ada ebu nzu n'aka ya kpatara ya adọbi otu iri edebere gị iri ebe ahụ ị nọrọ ime nke gị maka na aka tere nzu ahụ etu unyi ka mme nzu ụtụ ị na-anya bụ ifunu ụmụnne m akachagwena ọ ya bụ na ntị nwanne gị bịa nwa bebe gị nwanne gị ọbụla bịara be gị ihe izu ị kwesịrị ibu ụzọ eme ya bụ gịnị nzu otu a ka o kwesịrị ka ọ dị mana dị ụtọ oke ụka emebezi onye fụzie nzu ọtụsuo a na-akagheri nzu ka ị kpọrọ nkagheri ihe kara gị dị ọcha ihe kara gị dị pịọ ihe mere accept ma emebeghị accept naanị maka iyi na-eyibere gị brokedi na-anatasizi ego ọ dịghị ka n'ibe gị sut kpọọ gị tai esizie na-akagheri nzu ka ị kpọọ ya right mana nzu akara gị dị ọcha ọ kara gị dị ọcha maka na akwụkwọ nsọ ahụ anyị kwuru sị na ihe ọbụla ga-abịa n'ala eze eluigwe na ọ ga na-enwu immaculate pure na ọ ga-enwe ntụpọ ọbụla pastọ sheki onwe ọ bụ na ịfọ ntụpọ uche ga-agwa gị na nzu ya dịghị ntụpọ nwere lee ya ebe a ọ dịghị ntụpọ lee ya ịdịga nzu a ya not o chineke chefo ihe ọma bịa were nzu eje na akara nke ahịa ebu anyị eso onye gabiri ije ya ruo ụlọ ọ tabiri nya nwanne ya gba nwanne gị eziokwu ịdị na nwanne gị aka azụ ime na nwanne gị egbuo n'ihu ife ya n'azụ ijuo onye na-egbu
ịpụta isi mba anyị ihe nke adịghị mma ije n'azụ isi mebe ya na ọ dị mma ọganihu bịa were nzu ihe akụ ihe enwe bịa were nzu adịkata adịga bịa were nzu were asa ezo ha were na nzu krọmkpo ji eme were na nzu eze na nwa ṅụrụ mmadụ ha sọnde weze anụrụ ha ndị kwara ngwuru bịa na were nzu ndị ga-ewe nzu buru ibu ihe na-awa ala ji wee biri bịa were nzu ọnụ chukwu ha bịa na were na nzu n'otu aka agbụrụ niile ahụ nọkọcha nga Peter bịa na were nzu Peter ọfọ bịa were nzu anyị nwere ihe na be anyị ndị ga-eweresi nzu a ihe nji eme ya otu ahụ ihe niile na ebe a ka nna kpọsị afa nna ha ndị anyị na-enye nzu a ọfọ bịa were nzu afa nna ndị niile n'ebe a ka nna agụrụ ebe awa aka Okeke bịa were nzu Chukweto na awa aka na Chukwu Emeka Okorioka na-enyi nzu ya ndị ogbe ndị anyị fụrụ ebe a esi na be mkpo were na nzu nke mekwa bịa were nzu unu so na ndị mụrụ ụmụ awala onwe ihe ji ọfọ abịa na were nzu leta ha ndị nwe ngwuru ka anyị na-akpọ na-adị m da ya akpụgo ndị m awụ ya nke na-ebu na ajọ ga-abịa were nzu ka anyị ji kpọọ nke ahụ awụ ya ka dị ya mgbe aha akpụgbere mgbe akpọ odogwu okoromgbe ji eme ha odogwu ọmụmụ ọbụla okoromgbe ji eme mụ bụ papa gị ụkwa ndị anyị ji enye anyị zupụrụ ezu ihe anyị mere kịta ahụ be anyị ka anyị nọ maka gị nwa na-abịa ilu na bụ unu ị na-ada ọjigharị ọ bụ na nwere ihe iji na-enye ndị bụ unu nye n'ihe anyị ka ị kwụsị ịdọji ka ị na-adọjizi iche ọka na-elele gị na moto ebe na wine up ka bụ unu ị na-eme otu a ịnwụzi ya nwụọ epie onwe gị ka akwa natabazi ịnwụ na anya anyị ihe anwụ na ịnwụ ọgha ahịa ama m ịghọta ya ya ha nọ na nwụna gbọọ ndebe anyị nye anya anyị ka anyị rie maka na ọnwụọ apịa ya ka akwa anyị anaghị ọrụ anyị eje jebe nga ehi ya otu nwanne a sịrị ya nọ na ụmụnna oruka ọnwụ ụmụnna niile eje ebe a jesu nwere okwe ije mene ya anya a na-eme aṅụ eme ịgbakọchara ya fụrụ na ọ nwere ka ọ dị ọ bụdịrị ya nwanne gị mgbe ahụ ala na nwanne kpatara m ji asị onye emejọna nwanne ya obi nọ na-abụ egbucha na kpata ma wụsịrị onye nwe ubi emerecha na ama eburulaba na ebe ya ka ị ga-eji ga-aga eme nwanne gị mejọọ ya nke bụ na iwe a na-ewe gị mgbe ọbụla ịfụrụ ya ọ dịrọ mma maka na ọ daji ukwu mmiri n'ọkụ nwanne ka a ga-akpọ ihe a bụ sampụl ihe emechagwena o duru ume gị ụna na-akọ ọnụ na mgbe ọrụ na-akọ ọnụ na-ebu mma oru ka nwanne gị jebere nga hapụzi ihe na-eme jizi jebe elugodi ya na nga hapụgodi ọnụ a na-akọ jebe bel abatakwa ha akọbakwa ndị be atụlekwa na ihe azụrụkwa na itule nwanne gị nọ na nga ngịnị ya na-enwe okwu ngịnị ya da-ada na mma mana oru ka o nwere nsogbu jebe nga ndị onye ọbụla alakpuonu maka mgbe ahụ ọ ghọrọ nwanne gị ka ịfụ rizin o ji dị mkpa ka gị na nwanne gị dị na mma gị na nwanne gị dị na mma iyi akarịta uru n'ihu Chukwu na mmadụ kama si nwee onye ndidi na-anọ mmadụ niile bịa webechi iwe ịfụ na mma nweta udo nwanne onye a ọ nwanne nwoke nwanne ya nwoke jere mkpọrọ anyị na nwanne ya nwoke na-adịkwa na mma anyị nwụsụ ya ndị ebu n'obi na anyị ya ejebe ya mana mgbe ahụ ka ọma na-agba anyị ga-eje ya maka na ihe o jiri bụ ihe mkpochi ntị na onye ọbụla tara ụta mana ya na onye aghara adị na mma mgbe ọbụla ha na-agba na-eseti ihe eji egosi ya bụ na ihe ahụ famili nke ọ bụ mana ihe mmụta dị n'ihe emeziri wee bụrụ onye ahapụzie maka ọfụzi ya ka ha na-akọ ọnụ na-adụ aka n'ọnụ gakwa ịghọtago onwe ya ya na-akọ onwe ya na-adụ ọ dịzi ya ka ụlọ ahụ o juola oyi mmadụ anụ akwa mana nwanne ya na mkpọrọ o wepụta ego wepụta taịm wepụta ụkwụ ije n'ụzọ dị iche iche magije bel ya na mkpọrọ ahụ ọkwa ya mons ọ nọ ya mons ọbụrụ ọsụma ọ mata mana ọ kawara ruje bel ya na bel ya na ya nwa bụ mkpọrọ kpọpụta ya ọbata na ọbatakwa ha ka na-akọkwa na-alụkwa ndebe anyị tụigozi na ndị dị otu alụ gịnị ka ọ dị gị ka ha ga-eme onwe ha maka na ị na-anya ịfụ na ọbara aha dị di ya ọ nwanne m mana ejecha pụta ebe alụkwa na alụ a na-akọkwa ofu ihe aha so anyị n'idi alụ unu n'ebe a onye nwere alụ na ụdị ihe a nkwu isi family problem be anyị na-aya nke aka anyị ekwedogo okwu ahụ gwa nke kwesịrị njikwa soshal midia thank God onye m kwuru n'ebe ọ nwanne nwoke ọ bụrụ okwu ọjọọ ọkụ ụwa n'ihe a wee nyegodi anyị advice ka ọ gba ụgbọkọ na pepa ọ gbazi ya na pepa ụwa niile afụzie na ya so that unu ya weta nwa alụ ihe mere onye ọzọ ka eji akụzie maka ihe mmụta dị ejiri kpọ gị gịnị ya na-adị na mma mana o nwere nsogbu
iwepụta ego wepụta time maka eje kpọpụtakwa ya makọrọ nwanne gị ya na-agọta ebe nne na-agọta ebe ihe nna chi wetara ụlọ na-esi nri na-ebujeri ya na nga na ụmụ ahịa fọrọ ihe araba anyị nga o mechakwa ọpụtakwa ebekwa mekwa ofu ya a na-eme mbụ na ọ dịrọ mma ka a chọọ advice akwa ndị be anyị kwuo dịrị na advice so ka mmadụ bara ibi uru anyị emee n'ọjị ndị be anyị ha agba ọjọọ ụtụ ọgbọ mmụja okpu n'ọjị ka ọ garakwa ebe n'ọdịka anyị awakwa n'ọjị were bịakwa nụ mgbe o mere mana ka ugwu were dị ya weregodi otu ọjị dị ka nke a nna waghara ịbụ nwata nke a wagbuola onwe ya n'anya abụ nje ofere unu abịakwa biko nu adị m free maka na anọ mba anyị obi nnọkịta anụ aka a na-akpọ Obi Ezelọma onye kwere chi ekwere ahịa na-agọ n'ọjị abụ ogologo ndụ na-arụ isi ike ụmụ awaala ogologo ndụ na-arụ isi ike ụmụ awaala ebu ụzọ gbabe m wepụwa iro ogologo ndụ ezinụlọ anyị n'otu ebe ha nọ narị ka m na-agọ n'ọjị a were na-agụzi ogologo ndụ oko ha na-agụ ogologo ndụ nnebe ogbu na-agụ ogologo ndụ ihe ala were na-agụ ogologo ndụ ihe ala lokal gọọmenti were ebezie gụọ ogologo ndụ nke ndị Anambra be anyị ebezie gụọ ogologo ndụ nke ala Igbo niile were ebezie gụọ ogologo ndụ n'isi ndị agbata obi anyị niile bụ ndị na-ezuru anyị ihe ọma wee na-ezuru m ajọ ihe onwe ihe na-ekwu okwu ogologo ndụ n'aka ya because the more ọ dị ka m na-enwe the problem ndị niile na-ezuru anyị ihe ọma ogologo ndụ fa ndị na-emekarịta ya na mba ụwa dị iche iche ogologo ndụ fa ụmụ anyị nọ n'ụzọ ije ihe ọma ga-eru unu aka ụmụ anyị nọ n'obodo a ihe ọma ga-eru ha aka eji a na-akara nke ya ebu anyị so onye jebiri ije ya ruo ụlọ ọ bụ na o nwere ndị nọ n'ụzọ ije mana ahụ na-ehio ha kpatara na a na-afụkebe ha na-erite uru n'aka Chineke tie ha uru anụ n'aka Chineke tie ha uru anụ n'aka tie uru anụ n'aka ka anyị bịa anyị mee ka ọ dabala ụfa na ọ na-abụ bute osimiri ọtụpụrụ agbọ ọ bụ na ọ dabala ha Chukwu ọ ga-adabakwara na anyị ọ bụ ihe ọ fụrụ bụ na ọ na-eri eri otu ehi anyị ji anwụdi onye bịa anyị kama onye iro ya eri ihe nwanne m ya bụ mmadụ ya rie ya eji a na-akara nkwe ya ebu n'ihe so ka ọ gaziere na ụmụnne anyị bụ ndị nwaanyị jere ije eri Chukwu ure ndị nwa kpabasị ha n'aka ka anyị nwee ụmụ di ya na ngo yiri nne ka ihe ọma wee menyara anyị ka ọganiru wee dịrị anyị ka ngozi wee dịrị n'ogụnwa bụ n'ogụnwa bụ Chukwu na-enye gị na-eme ihe niile gị na-achụkwa ụzọ ngị ma onye ị ga-eke onye ị ga-eke amara anyị na-arịọ gị n'isi ihe niile bụ ụmụ di ya na mụrụ na be anyị ọkachasị n'ime ụmụ awaala ka sị Chineke tisie ha ego n'aka tisie ha ogologo ndụ n'aka tisie ha nwaanyị dị mma na ụmụ dị mma n'aka ọ na-abụ ehi ha cheta ka ha tụọ ndị nna ha ochie bịa anyị na-eri eri anyị na-eme gịnị anyị na-aṅụ aṅụ Chukwu biko doo wee na-arịọ gị n'isi ya n'Igbo be anyị na-agba gara gara anyị na-aga ọfa kwa ụbọchị biko Chukwu biko doo ụbọchị atọkwado eke taa bụ orie nkwọnta taa ka ekwuru ọ bụ echi ekwuchata ikwu echi kwuo nwanne echi tata bụ ụbọchị nkwọnta yes ụbọchị tata bụ ụbọchị mụnwa bụ ọkọrọ nkwọ n'ọnụ dị ka nke ma ọkọrọ nkwọ ugwu ọ ya bụ nke ukwu ọ bụrụ nke nta ma ọkọrọ nkwọ bụ ọkọrọ nkwọ mụnwa bụ ọkọrọ nkwọ so ụbọchị tata bụ ụbọchị ndị ihe a na-amụ mmadụ bụ amụghị gị na eke amụọ gị n'orie amụghị gị n'orie amụọ gị n'afọ amụghị gị n'afọ amụọ gị na nkwọ ka Igbo si amụ nwa ahịa na-anọ ụbọ na-anọ ka Igbo na-amụ na nwa eke orie afọ nkwọ ọgwụ nke ahụ bụ afa Chukwu gụrụ onye kedu ihe dị ya na-eti egwu a ya gbanyụọ ya nke ahụ bụ afa Chukwu gụrụ onye afa Chukwu gụrụ onye tupu amụọ gị agụọ gị afọ ụbọchị a ga-amụ gị anyị wee na-arịọ ka ndụ ogologo dịrị anyị ka ọganiru dịrị anyị ka ọ dịrị n'ụmụ anyị ma gị na mba na-agba gara gara bụ nke anyị a na-eme anyị n'ala Igbo Chineke biko ụdị ihe debere anyị n'Igbo ụdị ihe ngwa agha adọbara n'Igbo ụdị anya tụkwasịrị Igbo ga-eji wee lee anyị ụdị etu esi wee shakapụ anyị okpokokpo anya gbagha anya ka e wee n'ihe ga-eme anyị Chukwu mee ndị a ka anyị bụrụ ha ọ dị mfe dị mbuni Chukwu mee ndị a ka anyị bụrụ ha ọ dị mfe dị mbuni ọ dị mfe dị mbuni nakwa ntị ka ha si wee sagha ọnụ
nwechara space ebe anyị ga-aba isi ha were n'anya gbakọsị ebe anyị ga-abanye n'ime afọ ha oru ha mgbe a ihe anyị na ha ga-eje ga-abụ ije agwọ jere ile awọ ọ ga-akpụ awọ n'ọnụ gbagharịa ebe a ka ọ ga-akpụ awọ n'ọnụ o ji obiribi ome gịnị otigbuo ya awọ na-aga n'iru maka na afọ bụ ma agwọloro awọ dị ndụ agwọloro awọ a na-anọ ya ọ ga-akpụ awọ n'ọnụ mmadụ abịa gbuo onye bụ agwọ na ọya elukwu elo chukwu ndị aka anyị na-arịọ gị chukwu a n'Igbo chukwu oke abịa ma biko anyị na-arịọ gị arịọ iviri ije anyị na ndị a anyị elegharịsigo anya ya fụgo na onwe ezikwa onye m ụzọ na obodo a kịta ifuru obodo anyị nọ n'ime ya obodo Naijiria o nwekwa onye m ụzọ chukwu nwekwa onye m ụzọ nke chukwu nke a bụkwa eziokwu ifu ịmakwu na onwekwa onye m ụzọ onwekwa onye m ụzọ chukwu biko bịa duo anyị ndị niile kwere anyị gwara ha duo anyị na-ajụzi anyị ime ụzọ ịgbapụta pastọ asị gị nna ihe nke a ka dịzikwara a na-agbasa dị unu afọ nna gịnị ka a ga-eme di anyị ime ụzọ onwe ụzọ ịma mgbe ahụ maka na ihe adara kịta na ọdago atala akpụ ihe adara ni atala akpụ chukwu ọ tala akpụ nwaanyị na-azọ di ya enwe m nọrọ the lady ahụrụ akpọ ya na fon ya na the lady ị na-azọ di gị n'aka nwaanyị atụrọ gị na ide emete ya mana ị na-atụ iji gị alụ kpụọ dị gị si tie ya biko ọgụ a na-adanụ na ihe a na-afịọ biko chukwu ihe a na-afịọ na ọgụ a na-ada ka ana m ajụ gị di m kedu ihe ị chọrọ ka e mee ya igotagokwa mma omeela nwaanyị juru di ya igotagokwa mma nwaanyị na ọ na-ejukwuru di ya ịkwadogokwe oke ị ka na-ege stew na 2 ị nọ na 2 na-ege stew mana ị na-akaba ara ama ka ịdịgụ nwaanyị ji sịkwa nwaanyị asọrọ ma ị na-ama aka ịjụ ya nwata nwaanyị nwata nwoke igo na mma igo na egbe igo na knockout kedu ka isi wee kwado n'ahụ dadi biko afụgo m ihe na-adanụ kedu nchekwa ị ga-enwe n'ahụ o nwere any action kedu ka isi kwado o nwere nke ị karịa ka anyị na-arụ na ada ama o nwere nke anyị aṅụ kedu ka anyị ga-esi mee ihe a kedu ụzọ ijụọla ya di gị bifo ijụbeghị ya mana ị na-akọ ọnụ kemgbe a na ya dị yọrọ efu ma ọ bụrụ na ị mara ebe a nọ jee jụọ di gị nke nwa bụ nwata nwaanyị jụọ di gị dadi ịkwadogo n'inugo ka o si eme ha fa ịgwọtọ n'ọgwụ ọ bụrụ na Baịbụl jụọ ya egota ebe ọ dị ọ bụrụ na mma igotagokwa mma ịmara nke ọ ga-emenwu jụọ di ma ọ dịgoro dị maka na otu esi debe ọnụ wee chọọ ka ele anyị chukwu biko ọgụgụ ọfa ihe na-agọ n'ọfa chukwu biko doo anya niile a achaghabara anyị ịlara anyị oke anyị nọ n'aha mmanụ niile a ọkwedị ya bụ okwu na ụka dị ọkwedị ihe iji gozi anyị chukwu ọkwedị ihe iji chọọ anyị mmadụ ọkwa ya bụ okwu niile a kwu ya bụ okwu niile a ihe ọmụ imere anyị anya ya ezizi na ya wee nwụsị chukwu biko n'ọrụkwa mba ka anyị na-abụ na o nwere ike mba mana ihe na-ekwu bụ ka o si dị n'obi ịmara nke ị ga-emenwuru anyị mere anyị na o nwere m ụzọ fada na-ajụ katkis o nwere saịdị ịma katkis a na-ajụ ndị bịara ụka biko na agbara ịgba saịdị unu o nwere ndị ebe anyị ga-agbaga popu a na-ajụ ndị fada obee ka anyị ga-agbaga onye isi ndị pentikostal na ebe ọ nọ na-ajụzi which way out kedu na ụzọ onwe onye ọbụla na-ajụzi ụzọ even ndị dibịa na-ajụkwu ndị dibịa ibia ha fa kedu ụzọ onye ọbụla na-achọzi ụzọ onwezi onye ma ụzọ naanị onye ọbụla na-emezi ụzọ mana egwu ebido egwu ka na-amalite ịta akpụ ị na-ekwu okwu ịchọ ụzọ kịta ka unu mana ụnụ amara ụzọ ọkwa kịta ka unu niile ma kịta ka ịma nke bụ onye ụka kịta ka ịma na ịmara ụzọ nke nwa bụ onye dibịa kemgbe niile na-egwu wayo kịta ka ịma na ịmara ụzọ ọkwa ya nke nwa bụ onye gọọmenti kịta ka ịma na ịmara ụzọ akwụ na afụgo na ụnụ amara ụzọ ọkwa federal gọọmenti afụgo kwa gọọmenti of this obodo unu nọ n'ime ya ọkwa ụnụ afụgo na ụnụ ama ụzọ ndị isi chọchis kwụ na afụgo na ọnwa ebe ụnụ ma ọkwa owegokwa ụnụ anya na ụnụ amara ụzọ ọ ka fọrọ nwa obere o nwere nwa nletụ ọfọ nke a ga-eme na gwa nletụ nwa ja ịbịa mee na onye ọbụla ewere ịgba ọsọ n'elu
igbo ọsọ n'elu ozu o nwere ebe ọ na-adị agụ na Bible time ahụ ekwu na Zephaniah 1 go and read Zephaniah 1 ihe ahụ ekwu na Zephaniah 1 na mgbe na-abịa mgbe okwute agaghị adị n'elu ibe ya na ozu ga-atọgbochirarịchi ebe niile na ndị eliri eligwe ndị ga-adịlọ ka esi na-eliri ha eli ndị nke a ji ekene Chukwu na-ahapụ ndị eliri ha time ya ka ị nọ mana o wezighị anya o setigo ịmara ihe na ahịa ịma ịmara ụzọ ahịa ịma ki ahụ ikpo ki ahụ ki alaeze eluigwe ahụ ikpo iji wee jide ndị mmadụ ebe a n'ọrụ kemgbe ki alaeze eluigwe ahụ jee kpopezie ya anyị achọghị ịba anyị ajụkpaghị ijiki kpatara na ebe ọbụla ikpọrọ crusade anyị bịa ebe ahụ agbọ crusade n'Enugu anyị soro gị bịa Enugu agbọ crusade na obodo oyibo anyị kwuru gị gbaa flight agbọ crusade na Ọkịja anyị ejebe na Ọkịja ihe iji ọkpa anyị kwa maka ime gị n'isi na anyị n'iji ki eluigwe mgbakpọpezie ya na chi time ezugo ka anyị na ịnwakwana anwa wee bịagwa ndị mmadụ echi na ịmanwe ụzọ a o Chukwu ihe na-ekwe wee bụrụ ngị nwa bụ onye pụrụ ime ihe niile kere ụwa ana m arịọ n'isi ụmụnne m na-arịọ n'isi ya n'Igbo Chineke biko doo otu ha siri wee chobe ka ọ ga-adị oru ya menyụọrọ ha ọkụ menyụọ egbe ha ọkụ menyụọ mma ha ọkụ gbuo ha isi anya ihe gbuo ha isi anya ihe gbuo ha isi abalị gbuo ha isi ụtụ na ntị ngwa agha ndị a niile ha bukọtara a ga-eji wee bịa bibie anyị ga-abụ ihe anyị ga-eji wee chekwa onwe anyị ihe nchekwa ka ọ ga-abụrụ anyị onye ụka sịrị igbere mmadụ nga eje n'ọgụ maka egbu ogwu ya amaghị ọra saịdị a tọnụ nke a ka amaghị ịma amị ya nwụrụ ọra mma nwasịcha gị ntị nkwu ụra anyị nwa bụ ụmụ agbụrụ Israel anyị bụ ụmụ Israel anyị abasị ya n'afa onye nke a bụrụ ụmụ Israel nne ya bụ Israel ụmụ Israel mana ọgụda ịgbaba ọsọ ọgụ ọgụda eme gịnị ịgbaba ọsọ ọgụ mana Israel ahụ ka nọ kemgbe niile ahụ ha nọ kemgbe naanị na mmadụ bịara ka ọ bụrụ ọnụ ha were na-asụ obodo ahụ akwụ kemgbe niile ahụ mana Israel ahụ ka ị chọrọ ịdị ka ha ṅanị m ntị ndebe anyị ihe nnachi ikwu n'ụbọchị nke taata na ọjị ewe bụ Chukwu biko menyụọrọ anyị ọkụ ndị iro ka ọkụ nke anyị wee nwụsi ike tigbuoro anyị ndị iro ka anyị wee nwee ike welie aka elu na gị bụ Chukwu mejupụtara anyị ihe ọma dị iche iche niile anyị bụ n'obi ka o wee gaziere anyị zipụtara anyị ndị ọ na-anụ ọkụ n'obi ibu ụzọ n'ihe ọbụla a na-eme bụ maka nnwere onwe goziere anyị nwanne anyị nwoke na-agba mbọ nnwere onwe a mere ka onye ọbụla wee mụrụ anya nke ikpeazụ ọkwanye mkpu otiri so many years ago ya na-emezi ihe akịta Chukwu biko nye ya ike na amamihe ọgụ ahụ a na-akwado na ihe a na-akwado dị na Baịbụl mana o mesịa anyị ga-agụrụ ụnụ ya anyị ebupụta Baịbụl na anọrọ ka anyị gụọrọ ụnụ na it is finished wena omego gịnị ọgwụsigo a ga-alụrịrị ya alụ onye a ga-eme na ị ga-emerịrị maka na ọ ya ga-abụ ome ịmara na uche Chukwu emego gịnị emezugo ọ bụrụ na alụ ọgụ ịmara na uche Chukwu emebere a ga-alụ ya ka uche ya maka ederi ede kọwa ka oge si wee mee naanị onye ọbụla dị njikere a na-ekwuzi okwu ya na-agwa ndị mmadụ bịa dị njikere iji adị njikere ọ na-abụ onye nwe anyị bịagwo ọbịa nwee kpọrọ gị nke a ga-anụ n'ọgụ onye nwe anyị ebe ịkpọrọ anyị ka ọgụ bụ ịkpọrọ anyị ihe na-eme n'ala Igbo ka ha rapụ mmirikiri niile a na-eme n'ala Igbo ihe niile a na-eme n'ala Igbo ihe niile a na-eme n'ala Igbo nkata niile a na-akpa n'isi Igbo alụ niile a na-atụ n'isi Igbo nkata niile a na-agọ n'isi Igbo ọgwụ niile a na-agwọ n'isi Igbo bairo niile saịnị ọbụla emere n'isi Igbo nkwubi okwu niile ekwuburu n'isi Igbo aka azụ niile eriri n'isi Igbo mmegide niile akpara nkata ya n'isi Igbo ka o were ga-eji wee bịa megide Igbo anyị na-asị ọ bụrụ na ha kpara ha kpacha ha taka ya ọ bụghị kwa oyi na ọ bụ ọfọ ike bụ ha kpacha ha takazie ya ha takazie ọ dịka ya. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ga-ahụ nwa gị dị pọlị pọlị.